Igbo, mma mma nụ! Biko, ndị Igbo niile ma na ọ ọha nwe eze, mana achọrọ m ka ndị Igbo niile mara n'ụbọchị nke taa na ọ eke nwe ọha, ọha ahụ nwe eze. Ọkwanụ eke nwe ọha, eke nwe ọha kwa n'ime ama. Ọ nọ n'akụkụ ahịa ukwu la ụwa. Biko, ị bụrụ onye Igbo, eji m ndụmọdụ bịa. Ekwekwela ka mmehie gị gbochiere gị ihe ọma Chi kere gị kwadoro gị dịka mmadụ. Ka ihe ị ga-eme oge adịghị ka ị gbapụ ọsọ. Ka ihe ị ga-eme ka mmehie gị gbochiere gị ihe ọma Chineke kwadoro gị? Kedu ihe ị ga-eme ka ọ hapụ ime gị dịka mmadụ? Na-ege ntị, okwu a si na mmụọ. Otu ihe ị ga-eme dịka mmadụ bụ ka ihe ọma Chineke kwadoro gị na-eru gị aka bụ ihe ọ bụla ị chọrọ ime, ọ bụrụ na ị hụ uru ya, chee uru ya, chekwe ọkwụkwọ ụgwọ ọlụ ya. Maka ọ bụrụ na ị kwere uru dị n'ihe, chefuo ụgwọ ọlụ ihe ahụ n'ihu. Ihe omenala Igbo gwakwara na onye Igbo bụ na mmehie i metere, na mgbe ụgwọ ọlụ ya ga-abịa, gị were ndidi die nọ ihe i metere, ọ tee ya mmanụ. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo, mma mma nụ!